inwe aṅụrị n'otu ihe si aga ugbu a ndị obodo Aguluezechukwu na kansụl ime obodo Agụata nke Anambra steeti abụrụla ebe ọnọdụ obibi ndụ abanye na-aghachitekwara n'ebe ọ dị ukwuu dị ka nke a na-egosipụta nnukwute ọganihu enwere n'okpuru ndị isi ezekọfọ bụ ndị isi ọchịchị nke obodo ahụ. Ya bụ obodo na-anọbụ jụụ bụ ebe ọchịchịrị na-agbachi ebe niile n'oge ndị mmadụ na-agabiga na ya n'oge abalị bụ nke a tụgharịgoro ugbu a wee bụrụzie nke jupụtara n'ihe mmemme dịgasị iche iche n'oge abalị dịka igwe ndị mmadụ sitere n'obodo ndị ha gbara agbata obi nakwa ngalaba dịgasị iche iche nke ụwa na-agafezi n'ebe ahụ na-agbakọta. Onye ọrụ anyị bụ Justice Onyemaobi wetara akụkọ a site n'ụlọ ọrụ anyị. ka ọ kụrụ ihe dịka elekere 11 nke abalị ụfọdụ ndị okenye bụ ndị ahụrụ ka ha nọ na-agba egwuregwu nke akpọrọ draft ebe ndị ọzọ na-azụgasị ahịa n'okpuru ya bụ ọkụ nke na-enwu bụ nke eji ahụ ụzọ. Emekwara ndị batakasịrị n'ebe ahụ iji wee hụ ka ebe ahụ si wee chawapụ ka a na-agba ya ajụjụ ọnụ. Onye prezident jeneral nke ya bụ obodo Nze John Paul Ezenwaka kwuru na ha nwekwararị ọrụ ndị ọzọ ha bụ n'uche ịrụ dịka igbu aja ngwuru na ya bụ Community Secondary School nke dị n'obodo ahụ yanakwa itinyegasị ihe ndị a ga-eji kwado poolu ndị ahụ dịgasị n'ebe ahụ. Ya bụ onye PG kwuru na ọ bụ ọkpụkpọ oku nke gọvanọ Chukwuma Soludo ịkwalite ime obodo site na PPCP bụ nke ọ negara anya wee na-alụ ọrụ ndị a ọ na-alụ. N'okwu nke ha, injinia Chigemezu Nwafọ, okwu dịle Nnakwe nakwa Madam Ezeugwu Chinyere m kenere ya bụ ndị ọchịchị ahụ maka ọrụ ha pụrụ iche ma kwuo na ọkụ ahụ etigasịrị ga-emerịrị ka ihe kawanye mma na ebe ahụ. N'okwu nke ya, onye kanselọ nke na-anọchite anya Aguluezechukwu Ward Honorable Daniel Izundụ, onye odeakwụkwọ mgbasa ozi nke obodo ahụ Injinia Ezike Agọzie nakwa Godson Onyedikachukwu kwuru na dịka Ọhamadike bụ onye bụ aha nke ha na-etu ya bụ onye isi ha na ndị otu ya na-edu ha aga enwere mgbanwe pụrụ iche na ya bụ obodo. Na mbụ ka onye prezident jeneral ahụ nakwa ndị eji okwu agba izu na obodo ahụ sonyere onye nke na-anọchite Agụata constituency na ụlọ omeiwu steeti a bụ Honorable Mobiike n'ido isi ụlọ ya bụ ụlọ mposi ọhụrụ a na-alụ na Community Secondary School nke dị na Aguluezechukwu.